Igbo ndị nwe m unu asala chi. Asị m nke onye chiri ya zere. Na nketa bụ Wednesday nkwọ abalị ndị mama achafụ 2021 anya bela ọzọ wetara gị akụkọ na nketa. Aha m bụ Chinonso Ugorji. Na mbụ ka anyị ji akụkọ Vanguard ebe anyị hụrụ isiokwu ndị a. Rufo ya agbaala ndị nwere ụlọ akwụkwọ ala ma jiri ume ka ha fụgharịa obi na steeti ahụ. Maka NDDC, ndị gọvanọ South South enweghị ikikere ọbụla inye Buhari ntụziaka ya ka Akpabio na-ekwu. Steeti Ondo enwetala ọgwụ mgbochi nje okoro dị 75,570 n'ọnụọgụ. Gọvanọ Yadi agbapeela usoro ndebanye aha maka atụmatụ nchekwa ahụike na steeti Cross River. Buhari ga-agbapụ ụlọ ọrụ NDDC ọhụrụ bụ nke nwere ijeri naira 16 n'ụbọchị Tọzdee. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na Vanguard. N'ihi iskilu wakili, ndị uwe ojii atapụla ndị otu OPC eji ya ka anyị hụrụ na Vanguard n'ụtụtụ a. Kpọmkwem na Punch ka anyị hụrụ ndị a. Ngalaba ụlọ ọrụ ndị nkịtị enweghị ikikere ọbụla ịtụbata ọgwụ mgbochi nje okoro ya ka ọchịchị etiti na-ekwu. N'ihi ụgwọ opekata mpe, otu jikọrọ ndị ọrụ ga-abagide ngagharị iwe ozuru ala anyị ọnụ n'ụbọchị taa. Emeela mkpesa n'ụlọ nzukọ omeiwu ala anyị n'ihi mkpụrụ na nke onwe n'ụzọ mkpata ego nke ngalaba okwu iwu ala anyị. N'ihi wakili, anyị agaghị akwụsị ịnwụchi ndị omekome ya ka ndị otu OPC na-ekwu dịka ndị uwe ojii tọhapụrụ ndị otu ha eji. Matawale nyela ndị ọgba egbe mbirimbi oge ọnwa abụọ ka ha ji nyefee ngwa ọgụ ha ya ka anyị hụrụ na The Punch n'ụtụtụ a. Kpọmkwem na Tribune ka anyị hụrụ ndị a. Ọchịchị steeti Zamfara nyela ndị ọkpa egbe mbirimbi oge ọnwa abụọ dịka ọchịchị ala anyị na-adịla njikere izipụ ndị soja 6,000. Ịkwalite ọnọdụ ụmụ nwaanyị bụ ejewaghị na nyere Naijiria ya gosi Mbajo na-ekwu. Dịka afọ 36 gasịrị, Buhari na-achọ ime ka okporo igwe sitere Port Harcourt gawa Maiduguri dịrị ire ọzọ. Ọchịchị ala anyị na gọọmenti mba UK abịanyela aka n'akwụkwọ nkwekọrịta maka iwechite nde €4.2 James Bori zuru n'ohi. Mba Benin Republic na-achọ enyemaka Naijiria maka ịkọpụta osikapa na mba ahụ ya ka anyị hụrụ na Tribune n'ụtụtụ a. Kpọmkwem na The Nations ka anyị hụrụ ndị a. N'ihi ebubo ruru aka ego ijeri naira 2.1 ụlọikpe akpọọla Malami, Falana, Magu na ndị ọzọ oku. Ọ bụ naanị PDP pụrụ ịnapụta Naijiria ya ka Wike na Okowa na-ekwu. Steeti Lagos enwetala ọgwụ mgbochi nje okoro dịkwa ka steeti Ọshụn nwetara nke ha n'otu n'otu. Unu mere m nghọtahie ya ka Gumi zaghachiri ndị agha. Ọgbara dara n'etiti Akpabio na ndị gọvanọ South South n'ihi otu bọọdụ NDDC. Anyị adịla njikere iweghara ọkwa ọchịchị n'afọ 2023 ya ka PDP na-ekwu ka anyị hụchara The Nations n'ụtụtụ a. Kpọmkwem na Daily Post. Ebe ndị ọkpekpa wakpola otu obodo na steeti Benue gbuo ọtụtụ ndị mmadụ. Ụmụ nwaanyị ji ọkwa ndị dị oke mkpa n'okpuru ọchịchị m ya ka Buhari na-ekwu. Ụlọikpe akwụsịla ọgbakọ ndị otu PDP na mpaghara South South. Otu aṅụọla iyi ịkụwasa ntụliaka elu ọkwa gọvanọ steeti Anambra n'ihi emeghị ntụliaka elu nke ọchịchị ime obodo na steeti ahụ. Ndị mgbagugwu na-eso ụzọ Kraịst ka a ga-enye mkpuchite ndị gbara ọsọ ndụ na mba Biafra ya ka Nnamdi Kalu na-ekwu. N'ihi ndị na-achị nama, ị nweghị ikikere ọbụla inyepụ ala steeti Ekiti maka ịrụ ogbe ịkpa nama ya ka PDP na-agwa Fayemi ka anyị hụrụ na Daily Post n'ụtụtụ a. Kpọmkwem na News Echo ka anyị hụrụ ndị a. N'agbanyeghịkwa iwu ụlọikpe, ndị uwe ojii agala n'ihu chụpụ ndị bi n'ọgbara ụlọ obibi gọọmenti Abịa. N'ihi ọdụ ụgbọelu Anambra, ụmụ nwaanyị agbarala ọtọ mee mkpesa n'ihi ebubo ịnakọrọ ha ala n'ike. Ọchịchị ala anyị ga-akwalite nkọpụta jinja na steeti Abịa n'oge na-adịghị anya. Ndị
eze Enugu etola Buhari n'ihu ụlọ akwụkwọ ndị dị elu abụọ na steeti ahụ. Ebe ndị ntorobịa ịma kpọlụ ụlọ ọrụ ndị uwe ojii ọzọ ọkụ n'ihi ndị ntorobịa makpọrọ ụlọ ọrụ ndị uwe ojii ọzọ ọkụ n'ihi ogbugbu ndị uwe ojii gburu ụmụnne abụọ n'obodo isi Nweke dị na kansụl Ihitubọma nke steeti Abịa. Ya ka hụrụ na News Echo n'ụtụtụ a. Ọ dị mma onye ma n'ebe aka gọsọwa na nke taa n'akwụkwọ akọ ndị bịara ahịa n'oge na-adịghị anya isiokwu anyị ga-acha ka ọnwa bụ nke a ga-eme ka ị mara n'oge na-adịghị anya n'oge omume anyị bụ Igbo Ezukoo nke taa nọrọkwa n'ebe ahụ ma na-ege ntị na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Ndị ewonu ndị ọma maka ịnọnyere anyị na nke taa. Darlin FM Owerri ọ pụrụ iche n'ekiti ibe ya Akiewu Chassis nwanne Osheshi yo Gima Plano Darlin 107.3 FM Darlin FM Radio Ọhaneze. Ekelekwa gị ọzọ n'ụtụtụ taa n'ịnọ ya n'ihe omume anyị bụ Igbo Ezukoo bụ nke banyere ka ọ dị ugbu a. Ọ dị m onye mana nke taa isekwa geleba anya bụ nnọọ nke dị oke mkpa dịka o siri gbata ndị ọrụ ala anyị. A na-ekwu na onye ọrụ nwere ụgwọ ọnwa ya onye ọrụ nwere ụgwọ ọrụ ya n'ihi na ọ bụ onye rụọ ya erie. Ọ bụkwa n'ihi nke a mere eji na-atụ ilu si ọ bụ aka aja aja butere ọnụ mmanụ. Olileanya na-ebumnobi onye ọrụ ọbụla bụ na ngwụcha ọrụ ya na a ga-akwụ ya ụgwọ ọrụ. Ụfọdụ ndị ọrụ na-anara ụgwọ ọnwa ha n'awa ụfọdụ ndị nke ha bụ n'ụbọchị ụfọdụ ndị bụ n'izu kwa izu kwa ngwụcha izu ụka ọbụla ebe ndị ọzọ bụ na ngwụcha ọnwa. Ọ dị mma abịa n'ala anyị bụ Naịjirịa ọtụtụ oge ka ndị ọrụ na-akpọ oku ka atụkwasịra ha ihe n'elu ụgwọ ọnwa ha dabere n'otu ọnọdụ ihe siri dịrị n'oge ọbụla. Ọ dị mma kemgbe otu afọ maọbụ afọ abụọ gara aga ugbu a ka nọ na-akpa banyere ihe metụtara ụgwọ mpekata mpe ndị ọrụ ala anyị. Enwela otu mkparịta ụka n'etiti ndị ọrụ na gọọmenti ala anyị. Emela mkpesa n'ụdị mkparịta ụka, emela mkpesa n'ụdị ngagharị iwe nakwa mfanye aka n'ụkwụ tinyekwara usoro ndị ọzọ iji hụ na ya bụ ihe bịara na mmezu. Mana ọ bụ eziokwu ọchịchị etiti tinyekwara ụfọdụ steeti ndị ọzọ ekwetala ịkwụ ya bụ ụgwọ mpekata mpe ọhụrụ bụ nke ọnụego ya bụ N$30,000 30,000 naira. Mana taa ihe anyị chọrọ ileba anya bụ atụmatụ iwu ụlọ nzukọ omeiwu ala anyị na-eme bụ iwezuga ihe banyere ụgwọ mpekata mpe ndị ọrụ site n'aka ọchịchị etiti fere n'aka steeti dị iche iche. Ihe nke a pụtara bụ na ọ dịzi steeti dị iche iche n'aka ịkpa banyere ụgwọ ọnwa ha ga na-akwụ ndị ọrụ ha n'etiti ha na ndị ọrụ obodo steeti ọbụla ebe gọọmenti etiti na ndị nke ya ga na-akpakwa ihe banyere nke ha n'otu aka ahụ. Ọ dị ma ihe nke a pụtakwara bụ na ọ bụrụ na steeti A na-akwụ ndị nke ya enweghị eleghị anya N$4 kwa ọnwa, steeti B nwere ike na-akwụ ndị nke ya N$7 kwa ọnwa. Ya bụ na a ga na-enwe ndị iche n'ụgwọ ọnwa ndị ọrụ na steeti dị iche iche tinyekwara ndị nke nọ n'okpuru ọchịchị etiti. Onye webatara atụmatụ iwu ahụ n'ụlọ nzukọ omeiwu ya bụ Garuba Mohammed onye otu APC sitere steeti Kano sịrị na iwu ahụ bụ iji nye ọchịchị etiti na nke steeti ohere ka ha na ndị ọrụ ha na-akpa banyere ụgwọ ọnwa ga na-akwụ ha kwa ọnwa ọbụla dabere n'ụgwọ mpekata mpe ọhụrụ. Mana etu sila dị otu mamaala Civil Society Organization nke aha ya bụ Global Resolve for Peace nabatara ya bụ atụmatụ iwu dịka ha sịrị na nke a bụ ohere maka ịhazigharị akụnụba ala anyị ya bụ restructure akụnụba ala anyị. N'aka nke ọzọkwa onye omeiwu si mpaghara Boso n'ụlọ nzukọ omeiwu steeti Niger ya bụ Malik Bozo ọ na-ekwu na ya na-adọnyere otu jikọrọ ndị ọrụ ukwu na mkpebi ime ngagharị iwe ozuru ala anya n'ụbọchị taa dịka ọ sị na ya onwe ya ga-apụta bịa sonyere ha mee ya bụ ngagharị iwe n'ụbọchị taa. Otu jikọrọ ndị gọvanọ APC na Mburi anọrọla kwuo na otu jikọrọ ndị ọrụ ala anyị kwesịrị iwezuga aka n'ịdabere na ngagharị iwe n'oge ọbụla. Ọ dịkwa mma atụmatụ iwe jiri emegharị mkparịta ụka banyere ụgwọ mpekata mpe site n'aka gọọmenti etifere n'aka steeti dị iche iche agafela ngụpụta nke abụọ n'ụlọ nzukọ omeiwu nnọchiteanya ala anyị n'abalị 23 nke ọnwa Febụwarị afọ a. Otu jikọrọ ndị ọrụ ala anyị NLC na otu jikọrọ ndị na-atụ mgbere ahịa TUC ekwetala ịbagide ngagharị iwe ozuru ala anyị ọnụ n'ụbọchị taa n'ihi ya bụ atụmatụ iwu.
ebe anyị na-ajụ gị n'ụbọchị taa gịnị ka ị chere banyere atụmatụ iwu a ọ dabara adaba ka ọ bụ na ọ dabaghị kedụkwana ihe bụ olileanya ndị ọrụ obodo n'okpuru atụmatụ iwu ọhụrụ a bụ nke ga-eme ya ka mkparịta ụka banyere ụgwọ opekata mpe dịrị n'aka steeti dị iche iche pụọ n'aka ọchịchị etiti dịka ọ dị ugbu a gịnị ka ị chere banyere atụmatụ iwu ọhụrụ a 08150501073 bụ akara ekwentị ga-eji nweta anyị maọbụ n'akara Facebook anyị Darlin FM Owerri bịa n'ebe ahụ kosi akpọtụ ka ọ dị ebe a n'ụtụtụ taa ma nyekwa anyị ntụnye oke nke gị n'ebe ahụ anyị hụ ya a na-akpọpụta ya n'egbughị oge ọbụla n'ụlọ ọrụ anyị ebe a 08150501073 ngagharị iwe otu jikọrọ ndị ọrụ na otu jikọrọ ndị na-atụ mgbere ha n'ala anyị na-abagide n'ụbọchị taa n'ihi atụmatụ iwepụ mkparịta ụka banyere ụgwọ opekata mpe site n'aka ọchịchị etiti fere n'aka gọọmenti dị iche iche gịnị ka ọ pụtara nyere ndị ọrụ ala anyị gwa anyị chere banyere isiokwu n'akara ekwentị anyị bụ 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darlin FM Owerri debatara anyị ozi gị ebe ahụ anyị hụ ya anyị agụpụta ya n'ebe a 08150501073 ka mara onye n'ebe a na-akpọ anyị Bọlachi alo onye nke m ya gaziere gị nụ pastọ ya gazie adịrị gị na mma onye nke m ịhụrụ atụmatụ iwu a na-enye ewepụtara na onwe nke na a na-akọwasa ọdabara adaba ihe ji ọdabara adaba wụ onye ugwu nwere ike ịdị na-eri 30,000 naira onye Imo steeti na-eri 15,000 naira onye Bayelsa na-eri 25,000 naira adịghị niile ewu ụtọ ọrụ ka onye ọbụla na-arụ adị nwere onye ọrụ karịrị ka ịbụ ọnwụ ụtọ ọrụ ahụ atụmatụ iwu nwere tochi daba adaba maka n'ihi na ebe ya ka a ga-enwe nrigbu na ekwuru n'ime ọrụ ndị ahụ ka ọ na-adị mma ka a ga ime ya si mee ya ebe ọ ga-esi adaba adaba 30,000 naira eriri ego akwụkwọ na-enye ndị omeiwu oru akwụkwọ a na-enye asa ha were kọwa gịnịkwa 30,000 naira na-egbu ha mmụọ na-egbu ha obi iwere nye ndị na-ata ahụhụ n'ime ọrụ aka were rụọ ọrụ so ọ dịghị mma mụrụ nwekara mmadụ na-atụtụ iwu ahụ gọzikwa gị nụ Pastor Donald maka ntinye gị ịna-ekwu na sọpọtụ ya bụ iwu kwadoghị ya ma otu 08150501073 ya ka bụkwa akara ekwentị anyị n'ụtụtụ taa ị bọọlachi onye ọma m ya gaziere gị nụ arị m mmasa ya gaziere gị nụ Elda ndewo Ezukoo obodo nke aka m na-akpọ ebe isi ọchịchị nke Owerri West eziokwu ebe na ndị Naijiria anyị lega na ndị omeiwu onye ha aka ọkwa hụrụ n'anya uru abịakwanụ na ndị emegara ha emegala ahụ ha ndị etigala mpere a na-etiri ha mpere ka ha na-enweghị eze bụ ndị GUC and NLC epo ha mee mma ahụhụ obodo osisi obodo ọrịa sọ imeta ya mabara ka na ibubere ọhe NLC ewu gbanụ ezi kwuru nụ 30,000 naira 1,000 naira a day ekwere afa nọ na akwụbeghị ha enweghị isu otu onye na-akpa 4.something pounds British pounds or euro otu onye ma na-akpa 2.1 billion naanị ya eyi ụmụ nwoke ndị nwoke atịrị aka ahụhụ ndị na-ata aka ahụhụ na Naijiria ọrụ eme mma ebe ahụ na ejighị ekwuwe ya akpadoghị omume ya si ha ma iwe ahụ mee mma na akwụma ndị ọrụ ụgwọ ha oge ọbụla o kwesịrị ka akwụọ ha ma ndị eri izu abụọ ma ndị eri otu ọnwa ndewo nụ ya gaziere gị ị na-ekwu na ụgwọ opekata mpe ọhụrụ a enweghị n'ebe ọ bụla ruru eru na ọ dị mkpa ka akọwasa ya bụ atụmatụ ọ dị m ya gaziere gị nwanne m ọma ya bụ Elda Matthew maka tinye gị n'ụtụtụ taa 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darlin FM Owerri bụ ohere abụọ ị nwere iji gwa anyị ka o siri dịrị gị n'obi ị bọọlachi CTC nwanne m ya gaziere gị nụ Dikin ọ Dikin Kesili eluchie nwafọ Orogo West City of Progress anụ m na mgburichi na-akpọ na Holiness ihe na-achịkwu n'ebe ahụ ndị depọ na ndị ahụ maka ihe gbasara okwu ndị a ha biko nyere ndị ọrụ aka enwere otu ahịa otu free station otu skuul ebe ahụ ụmụ ha na-eje ka ndị a na-akwụ obere ego ndị a na-akwụ ndị a na-akwụpụ ụgwọ ụlọ ebe ha bi anyị ahụla ihe ha fret na Igbo steeti ihe ọwụ na Naijiria 30,000 naira enweghị ihe ọwụ
If you have a 3% na nya baga nya 27,000 naira over west Kabagia. When you try on the age 27,000 naira, but ordinary a 3% now straight. If you wire. Elephant is make here no working. Happy going and go to school can I go to school can have a day. Now you pass and I need happy going and have a one more. I am the continue to reach here. Yagazergeno, Dickin, in the Kuka, Aquaha, Ugomading Hatanha, Kupana, Hagon Pekatampo Hora, Ekuru Paneria, Kimbe, or to for the Uba, or the Mayagazergi Dickin. 081 50 50 1073. Ibolachi. Ebola na Ugorji. Nde we na uja. Yeah, uja for naked. Ndewo. But so how many they have a national minimum wage because I'm in 30 states of the federation and including Abuja and all like anywhere to reach. You have scattered minimum wage. What's up? Indicate let's switch to workers. Then the rest of the shit me, even not 30,000 people. I think you pay here. You will take a bill of here. I got a need for some states legal order. The dollar need to make that 30,000 first. That the man who took I got a in a village. Then Mama Kayagani, I don't take the minimum wage and they give good at the hala. And they give that you need something. So he went to Akala, The Mayagazerga Uja and Dewi, no? The Mauja Nekuka, however, no automati, and he and Kata by Adabadico Sirico, Nankage Meke, and when Kawasi, Nugo one di Chiche, Nugo one state di Chiche, or the Mayagazergi, Bolachi. Let's go, God, this is the problem. One more thing. The special, you are the problem. Uncle JP. If I go of the safety, there is no more to go without the register. That's right. The elderly go have your so, young Nakumaka, if you have no guy, you know, the state in that shit, I had a minimum to I'm going to go there and I'll put that at the home. When you went to the home now, before that, I now for 20,000, so state now 50,000. Now, yeah, I need to take the look. You get that I make you the Hana, 13,000, the Gahana, the town, other than that too much. All come on to that government, now I share. I have shared no little gap. I'm not for no, already I put in the I go to Parala Head, longer than I got it. About 20,000, they don't have 5,000, they don't have 50,000. I don't move down. I go home on the bill. Yagazergeno, Uncle JP Makatunya Gis na Kata by Adaba no Gibuten Kewa, and no one state di Chich, and I go to no boo, on your Koga Kwaniari, Mana State Ozona, Kundioria 100,000, Ghana, Akum 20,000 naira, eh? Here we hear Ajuria Danjo. Or the money Makawakuna Lachitas no Ganadia, Kapani Manibu, Ezukoo Ketana Radio Hanese, Darling, 107.3 FM, we can actually have Ugo Pekatam Pendio Robodo, Dika de Matumatu, Iwapia Nako Chiti, Nefe, Naka State Chiche, Kana Panyere, Ugo Hagana Pundioroha, or Wobola, Dika Tomatu Putano Lonzo Comi, Lani Siri, Bunke Gafrela, Unkotanka Boya, Noa February, Afua, Manakodita, Utu NLC na TUC na Matumatu, Ime Besa Bubura Lanya Baburu, Makayabu, Automativu, Gini Kichere Panero Nodo, I watch it as Gagwani Hitcher na 081 50 50 1070 Mobnakara Facebook Kanye, Darling FM, or Were, Chinonso Ugorji, Kabwa Hamnoke Baho, Manegente. 7.3 Darling FM, the People's Radio. For your stone-coated roof tiles, marble, granite, and all tiles, aluminum profiles, foreign doors, and all sanitary ware. Go to Kendesmond Nigeria Limited for these and many more. For affordable price and quality, you'll be satisfied. Come to Kendesmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles, and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale, and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Kendesmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Kendesmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369.
To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Huba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. For those with highest in electrical and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Beliac and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Huba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Huba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitching time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. Charles! Yes, Mama! Go bring 2 sachets of hyper bleach come. Because I go use one take soak the whites, then go use the other one take all the yama jams. Boss, I don't see any yama jams for here now. There's one well, but they did it. And now why I trust only hyper bleach to take all of them pata. Make all your white cloths they continue to the white and they kill all the virus and the yama jams. If it cause sickness for your house with the disinfecting power of hyper bleach. Wow, it's here! What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hands and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. It's the official launch of the second Congo retail store with massive discounted sales on phones, laptops, home and kitchen appliances, and many more. Date 11 to 13th March 2021. Venue is Sketch Plaza near St. Paul's Catholic Church, Douglas Road, Owerri. Time 11 a.m. prompt. Save money before you buy anything. Check prices of Jenny products on Congo.com or Kex Plaza, Douglas Road, Owerri. Congo.com. Shop smart. Live well. Luxury building and accessories. Original Tyson. Luxury Building and Accessories Limited. Ebola Patano Budanyo. Italian chip coated roof tiles. Italian roof tiles. Kuchenulo. Katara. Asuna di Borota Unkele Casina Mirina Maya. We also through Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Rani. Already an Odinabo. Galaxy roof tiles. Yana luxury roof tiles by Feru. Opuya Baby. Getting a tiles. Already Jimara Puriche. Odin Fekunulo. Odi Yanaro. Okwakaya Balimuya. Odi Hegatapuya. All of Barakonga. Kete Buchu Bakaya. Opuno Kamu. Opuno Kamiri. Okay, the Karoki to Pesere. How are you? Shingle, Bond, Classic, Shake, Roman, Milano, Visa, Slate. Containing just for the teacher. Go Yadi Gataria Tario. I can open 50 years warranty. 070-40-333-333. Katara. Italian stone chip coated roof tiles. Kwabama no no get ige coated. Imani Agademo Walia, Emenu Hesinala, Emenala Hesinelu. Amadi one name, oh, Nini also Ebola Wayo. Mbwichin Kekari Wayo, Ivana and Dio Sochibu, Ndi Homan as Sonse Bidokole Wenti Krakinaki, Neresin de Madonaki. Chain, Iwana way, and they made it about Koshiri Bono. Mbano, Owensonane Bono, the Consumer Protection Commission, educated watching Dinana Odiara, Popohano Libe, Matoko Hanga, Ebobele Hundina Wabunti Krakinaki, Neresin de Madu, Biko, Boroso Gavano Lord, the Consumer Protection Commission. Na area B
ncherịta ihu Isopadek New Owerri ma onye nwere ike kpọọ ha n'akara ekwentị ndị a 09079381270 maọbụ 07068175981 maọbụkwa 08074932723. Asịkwala na agwa agwa ụkpara okpoko gburu ntị chiri ya. Ndị na-ewetara ụlọ ozi a bụ ndị Consumer Protection Commission Imo State. Enjoy all the action, fun, and excitement of the UEFA Champions League this season with a cold, refreshing bottle of Pepsi. Pepsi, official sponsors of the UEFA Champions League. Pepsi, for the love of it. 107.3 Darling FM. The People's Radio. ọ dị m onye mana ihe omume anyị bụ Igbo Ezukoo nketa na redio Ọhaneze Darling 107.3 FM dịka na-eleba anyị ihe banyere ụgwọ opekata mpe ndị ọrụ obodo bụ nke a na-ekwu ugbu a na-achọrọ inyefe ya n'aka steeti dị iche iche ka a na-eleba ya anya karịakwa n'aka ọchịchị etiti ọnọ n'oge dị ugbu a bụ atụmatụ iwu na-eme n'ụlọ nzukọ omeiwu ala anyị kwanụ nke ndị ọrụ jiri maka ya na-achịbagide ngagharị wụzuru ala anyị ọnụ n'ụbọchị taa ha na ogbo ha ndị nke TUC. Ọ dị mma n'akara Facebook anyị ka anyị nwetara ozi ndị a nke si n'aka gị Simeone Efokwa isi Port Harcourt debata ozi gị isi na gọọmenti ihe ha nwere bụ agwụla nọ naanị mmasị nke onwe ha. Ọ dị mma ya gaziri gị Simeone Efokwa. Nke si n'aka gị Chijioke Zenet Duru isi m ụtụtụ ọma Chinonso na ọ bụ otu ọrụ ahụ na-ekwesịkwara inwe ụgwọ nwa dị nhatanha ma ọ bụrụgodị mgbe nọ na steeti Kogi, Kano ma ọ bụkwa na steeti Imo na ndị anyị kwesịrị ichegwa echiche n'ụzọ dị mma na ọ kwesịrị ịbụ otu ụgwọ opekata mpe ọhụrụ ahụ gburugburu ala anyị bụ Naijiria. Nke ahụ bụ ozi gị Chijioke Zenet Duru. Eji m nke gị ugbu a Comrade Diwego isi obi debata ozi gị na-asị m na ọbụla ya akwụkwọ nsọ mere ya ka o doo anya na onye ọrụ ọbụla nwere ụgwọ ọnwa dịrị ya n'ihi nke ahụ na-ekwesịghị imefu shishi maọbụ afọ ọbụla dị n'ụgwọ ọnwa opekata mpe ndị ọrụ ka Chineke meziokwu. Ọ dị m ya gaziere gị Comrade Diwego maka ozi gị. Eji m nke gị ugbu a Amuche Wisdom isi m ụtụtụ ọma Chinonso Ugorji aka na-asụ Igbo ọfụma. Ọ dị m ya gaziere gị onye nke maka otuto oge ahụ. Solomon Kalu isi na aha gị bụ Solomon Kalu si Old Road Nekede na-ekpe ekpere maka udo na steeti Imo. Ọ dị mma ya gaziere gị. 08150501073 bụ akara ekwentị anyị maọbụ na Facebook anyị Darling FM Owerri debatara ndị ozi gị ebe ahụ anyị hụ ya anyị agụpụta ya ebe a na-egbughị oge n'isiokwu anyị ji n'aka n'ụtụtụ taa bụ nke metụtara ndị ọrụ obodo na ịbagide ngharị wụzuru ala anyị n'ihi ihe a na-achị atụmatụ iwu na-achị ime ugbu a bụ nke ga-ahụ na ụgwọ opekata mpe ndị ọrụ obodo bụ nke a ga na-akpazi na steeti dị iche iche karịakwa n'ọchịchị etiti dịka ọ dị ugbu a. 08150501073 bụ akara ekwentị anyị. Bọọlachi abụọla m Chino gị nwe bọkwala n'uchi abụọla m ndewo gị na ebe isi akpọ anyị aha m bụ Chief Olu Igbo Child abụ onye isi obi isi na na-eche gị aba ikpe ihe. Ọ dị mma Chief ya gazie pụọ na redio gị nụ. Thank you. Hello. Gaa n'ihu. Biko ihe awụ Igbo hụ ka ndị a na-agba ndị ọrụ bekee na Nigeria dị Imo steeti na steeti niile ma ọrụ ihe a na-eme onye Igbo onye edukeshọn onye mmadụ ga-echọrụcha nnọọ ya arụcha ọrụ a na-ata akọ 30,000 naira ịkwụlikwara ya wụrụ problem na ego ndị a na-ekwu dịka a na-agụchi ya na mine FM yesterday ofu onye omebe iwu na-anata na lokal gọọmenti ya milion eji arụ projekti million nsogbu akụkụ nke ya ụwa niile na-anụ ya mana kọmọn 15,000 naira ga-enye mmadụ ihe ori eje ndụ ya na-ara ndị gọvanọs na ndị na-achị achị n'ahụ na ndị nọ na House of National Assembly n'ihe na Chineke nna ụdị ọrụ a na-agba ndị ọrụ bekee na Nigeria only God knows because ihe Igbo education nwere kasị ịga skuul because o nweghị ihe ejizi skuul na-eme ịgacha ya ịpụta awọ mkparị nwa ndị mmadụ ohu wee ndị mmadụ na-abụ ha na-akwụ ya akwụ ọrụ 15,000 18,000 ha na-emefuchi Igbo onye na-akwụ 1.something million
Only God. Ọ dị mma ya gaziri gị Chief Charles Oligbo maka tụghị n'ụtụtụ anyị na-ekwu na Chineke ka olileanya dị n'aka ya bụkwa naanị ya bụ olileanya anyị nwere kemgbe ụtụtụ ọ dị mma 08150501073 bụ akara ekwentị anyị n'ụtụtụ taa maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. Ị bọọla chi? Ya gaziri gị nụ Ezuma Okorobịa. My brother, udo dịkwara gị nụ? Nwanne nwoke akpụkpọrọ okwu ugbu a bụrụ na mbụ ya ga wute iwe na-ata anya mmiri. Anụrụ m ya nne nwanne. N'ụfọdụ ka m jide anya gị enu. Elee ụdị obodo anyị hụrụ nwaanyị n'ime ahịa. Ndị ọchịchị anyị akpọdụ anyị iwu kapụrụ anyị mmadụ. Common 30,000 naira. Ịkpọ onye ọwụ gbachi ọdachi adachi ga-ewe ego mmadụ rụrụ ọrụ onye rụrụ ọrụ ị ga-akwụ ụgwọ. Onye ga-esi n'ụlọ na-agba moto n'nso. Chinonso Ugorji. Ana m anụ gị nụ. Ya gaziri gị nwanne m ya gaziri gị kwasa mmiri n'obi ọ ga-adịcha mma ndị ọchịchị ala anyị ụlọ anụla anya ihe bụ ndụmọdụ na-enye unu enye n'ụtụtụ a biko na wepụ na aka enwe foto pịa aka mmadụ na-adịkwanụ mma na mmadụ rụchara ọrụ ịkwụzi ụgwọ ọnwa awụọ ihe ji aka akụkọ ihe ji agbagbo ihe ji efu ifo mba na ọdaba ya adaba ya bụ ihe jọrọ njọ 08150501073 bụ akara ekwentị anyị n'ụtụtụ a maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. Ị bọọla chi? Ndewo nwanne m. Ndewo a gị na ebe isi akpọ anyị nụ? Ọ dị mma ọ dị mma gaa n'ihe nụ. Afọ ka ndị mmadụ ghọta ihe nọ n'ọgọ. Ịchọ isi federal gọọmenti n'iwu si steeti ọrụ na-ahapụ ekwuzili 30,000 mana ị ga-ahụta na steeti niile a na-enweta allocation na from the federal gọọmenti. O nwere steeti ndị nwere ego pere ibe ha. A ga-ekwu steeti ọrụ na UK okwu karịa 30,000 mana ha tụla bili 30,000. Ọ tụrụ eme ndị na-arụ ọrụ n'ime obodo na steeti agba mbọ rụta ọrụ ha akpọ IGR. Enwe ike kwụrụ ụgwọ buru ibu. Ndị nwere igwe ndị na-arụ ọrụ bite a na-arụ ebe agaghị dọkị n'ikipite. So eme ya ka steeti kwụwa ndị ọrụ ha ụgwọ ha chọrọ ọ ka mma. Ọ ga-eme ka ha rụọ ọrụ ọ ga-eme ka ha rụzie ọrụ ike. Ọ dị mma ya gaziri gị nụ. Ndewo ị na-ekwu na kwesịrị inye iwu si steeti ọbụla akwụla ndị ọrụ ya ihe na-erughị 30,000 naira ya bụ 1,300 kwa ọnwa mana dịkwa ka anyị kwuru na atụmatụ ewepụtara bụ nke dabara adaba n'ihi na ọ ga-enye aka hụ na steeti ndị na-akpata ego karịa ibe ha ga na-akwụlite ndị ọrụ ha ụgwọ ọnwa. Ọ dị mma ya gaziri gị onye ọma maka ntụnye gị. Ọ dị mma na Facebook anyị hụrụ nke a si n'aka gị Bright Agụ isi m ụtụtụ ọma dike dị ọha mma n'aha gị bụ Chief Bright Agụ ọ dị mmasị ọhabele London n'obosi ma na-edebata ozi gị na gọọmenti kwesịrị ịkwụ ndị ọrụ ụgwọ ọnwa ha ọ dị mma ọ dị mma ya gaziere gị Chief Bright Agụ nke gị batakwuru ugbu a John Class Ifedi Ọhaneri isi m ụtụtụ ọma nwanne m nwoke ya gaziere gị nụ John Class maka ozi gị ahụ. Ọ dị mma ndị ọma 08150501073 bụ akara ekwentị anyị n'ụtụtụ taa maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. Ị bọọla chi? Alo ọ dị mma akpọghachi anyị azụ ịnụ ọ dị ka ikuku gị na-enye nsogbu n'ebe ahụ ị nọ 08150501073 bụ akara ekwentị anyị. Ị bọọla chi? Chinonso Ugorji. Ị bọọla chi Eze Lobo ya gaziri gị nụ? Olumbife onye eze Lobo nwakọchukwu ma ọ bụ ofeshezi nke ngịsa amụme. Chinonso ịhụ na isiokwu wepụtara n'ụtụtụ gbasara ndị ọrụ ịhụ na a na-etile mkpụrụ eke mma ụwa restructuring gọọmenti Naijiria ajụ dịka ekpetere ugbu a si na steeti oche agaghị eji akwụ ndị ọrụ ha ụgwọ. Anyị ma na steeti inye ha ala ịkwụ ndị ọrụ ụgwọ ị ga-enyego ha ala iji aka ha na-ejenareti revenue dị mma steeti ọbụla jiri aka ha generate ezigbote revenue. E nwere steeti ndị nwere ịchụpụta steeti na 40,000 naira minimum wage. Lagos State can do that. Imo steeti anyị nọkwa n'ime ma ha bụrụ ndị ga-abụ onwe eziokwu ma ha sị restructure steeti ọbụla jiri aka ha na-ejiwe obodo ha ma ihe niile can do that. Rivers State and so many other states nọ na Nigeria. But gọọmenti nọ n'isi onye anaghị echetewo ndị nke ma ndị National Assembly ihe agaghị emewu iwu na-agaghị edebọ ndị ọrụ bekee na ndị ọzọ. But ha ga-achọ ka ga-edebọ ha ka onwe ike ibu na
yota aga na State and National Assembly ide ga-akwụchite ga-enwe itiri ihe n'envelopu na nweta ala ihe chenji arịa asịrịdị na enye na demonstration a ga-eme today na aka ọlụọlịa ọ ndị Labour biko chide ọ nyere ndị ọrụ aka chọta enwere ndị na-enwe onye na-ekwuru ha ha tụkwasara na ndị ọrụ ndị isi ha anya mana ndị isi ha bịa na-abụ anyụpa na bribe ọ na-enye nsogbu ọ wụrụ ka ọha mmanụ n'ụtụtụ ụwa mara unu mma ọ mara gị mmenụ na-akpọkwu ka ndị ndu otu jikọrọ ndị ọrụ obodo ka ha zere ratụratụ na ya bụ ihe nyere ha nsogbu n'ebe ọ dị ukwuu n'ọtụtụ oge na ọ na-abụ ahazicha ụdị ihe dị otu a abịa ruo n'ebe ahụ enweta ochekpa aka ha otu ihe n'aka ha chenji obi chenji mind ma ọrụ ndị bekee ọ dị mma ya gaziere gị eze lobo 08150501073 Ibolachi nwanne m pụọ na redio gị nụ aha ya gaziere gị onye nke m worldwide ya gazie isi ebe na-akpọ anyị worldwide amaghị m kwere ọbara ọrụ jigo bisi akpọ anyị isi wanyere na-akpọ m n'ụtụtụ a kedu ebe bụ headquarter gị kedu ebe bụ headquarter gị nwanne ndị ọchịchị anyị ji aka wọgbugo onwe ha ị mana a gwara steeti ka ha ji aka na-akwụdo ọrụ bekee live allowances ha na-akwụ ya ruo taa a sị ndị ọchịchị anyị gwara aka ha na-enye ndị ọrụ bekee promotion lọsọ onwe ka ha nyere ruo taa ụlọ afọ asatọ ndị ọrụ bekee Imo steeti obe promotion kemgbe mgbe afọ afọ 7,000 minimum wage mgbe a na-eme minimum wage gọọmenti na-abịa Abuja soro tinye ụlọ onye a ga-akwụ mgbe ka akwụ minimum wage Lagos kwuru 60,000 ọ dị mma worldwide amaghị m isi ịbụ worldwide mana ikuku nzirịta ozi anọghị gị n'aka kedụkwa n'isi worldwide ịbụkwana ọ dị ma 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri bụ ohere abụọ nwere iji gwa anyị ka o siri dịrị gị n'obi taa n'isi ọkwa wepụtara gị n'ihe omume anyị bụ Igbo Ezukoo naanị na nkeji abụọ ugbo anyị ga-anabata ndị ọbịa pụrụ iche n'etiti anyị ịbịakwa anyị ka o siri pụrụ n'ụlọ ọrụ ha taa Ibolachi nwanne m Abraham Ibolachi ya gaziri gị nụ I begin to wonder times maybe the National Assembly when they go to the baby then they papa and then was the governor and the National Assembly the senator he was 14,500,000 every month and the nearest one about the 15 days we want to have about 8 months we go come into the senator so the war we don't take too much but how can in the month on a common number we get 30,000 naira minimum wage okay everybody and now cooking and one bag of rice on the day when I will get our transport like 1 month from our people I got a few of when you had a ferry one in Nigeria I will report you I was again I think I done the bishop all can get our son on the negotiable allowance ya ọba bíbí ìdálọ allowance ya but the bank will be there na ga wa abẹ ọ bẹrẹ mọ so ọ bẹsẹ ka ha ni ya ọ bẹrẹ ma ka se sọ na wa ka ibi ọ bẹsẹ and omi wu lu bọya staff so le wa da na mo ọ wu bi yem ọ dị mma ya gazie nụ nọ kwesị ka enyefe ya steeti dị iche iche n'aka ka ha hazie na ọ dị mkpa ka ụlọ nzukọ omeiwu ala anyị kwuo na ihe bụ ego ole ekwesịrị na-akwụ ndị ọrụ na steeti niile nwere ala anyị gbaa gburugburu n'ihi na ọ bụ ha ka etinyere n'ebe ahụ imebe iwu ndị gabara ala anyị uru ọ dị maka mbụ echiche obi gị chigbo mkpa Abraham n'ụtụtụ taa 08150501073 Ibolachi abụọla m chino nwanne m gị nwakwanụ ya gazie gị na ebe isi akpọ anyị ekwe na akụ redio ị ka n'oge ọfụma ịnụ isi ahụ gị wụ gịnị ọ dị mma isikwa na ebe egbe ma ọ dị mma gaa n'ihe nụ nwanne ọ na-abịa n'ụbọchị niile ebe anyị m chọrọ ịgwa gị wụ ihe ahụ na-ekwuche na mmadụ anaghị ede ya mmadụ na-ede ya dịka ọtụtụ n'ihe ndị na mmadụ na-ede
ọ dị mma ma workers erefere iwu salary ụgwọ ihe na-aga so gwa biko gọọmenti hapụwa workers ụgwọ ọ dị mma ịgacha n'ime ime obodo ma na o nwere ndị na-ata ahụ workers ndị na-ata ahụ ọ dị mma o nwere ndị chi famili ndị ọtụtụ ihe ka a na-ekwu ọ bụ chikere mọrị onye m na-ekwu gọọmenti biko ụwa ndị workers ụgwọ na ihe na-aga aga ọ dị mma ya gaziri gị no enwanne m si egbe ma site ka gọọmenti kwa ndị ọrụ ụgwọ ka ihe na-aga aga ka nabatazi onye ọbịa pụrụ iche n'etiti anyị ụtụtụ taa bụ onye si n'ụlọ ọrụ Kings